gangana geden. It's Abama on the beat. Ibo bakanya neti yangu wasa chuma chidogo na lai otudogo bokuwe nemwe yangi mama no muna papa ebenebe kuwe bode As point of one, to the PG not here. PGs of about 38 communities. And I'm nowhere the councillors now, nowhere the foundation, then I feel Maro is a Yaro, Manaya, Kerulu, Nana, Batulu, the Lord and the natural race of Oya and Chamana Jesus. I beg the woman leader of Oades and the local government chapter, a veteran politician. I'm using her as a point of contact to Indo Mobile Nowaye. Oya and Chamana Jesus. Of the land, our vice chairman, Honorable Ingen. Political exposure, so people at the appropriate time, they recognize all the recognizables. And while the visit goes on, we will encourage them or they will direct it from each other. I will let us know. Ladies and gentlemen, for the opening prayers, permit me to quickly recognize Chief. I'll shake in, I don't know. Ladies and gentlemen, please, for the opening prayers, let me call on Osdorf. Osdorf Isaac, please, for your opening prayers. Thank you. I have a meditation.
ọ ga-abịa ịkọ mmanya ndu tinye na jere igbo ilere ha nọ anyị ga-abụ ndị ezigbo kwe akara nke nyere aka ụgwọ na adị mma biko anyị na-asị chairman anyị na eze Enugu steeti ọdị nwoke dị na Mmebuisi ọ ka achị anyị ọyị chairman Udi na-achị anyị ezigbo onye ndu anyị na-asị chebe ure gọzie gbazie ya ụzọ ya amamihe ga na-achị anyị nna biko na-ebe anyị na Jizọs Kraịst wee nwe anyị ọkwa n'ebe a sị bịa akara n'udo site na Kraịst bụ onye nwe anyị. Because we thank you very much, thank you for that correction. Because the program of events, but first and foremost, because Kainabata, the management of our council, the local government chairman, of the West, 2 plus 2. Whatever way you address it, is the executive chairman of the local government council and is the chief host. Ladies and gentlemen, I present to you once more for a round of applause the Chief Honorable Engineer Hygienics of Wonderland. Thank you, Mayor, for coming. God bless you. The state is here representatives. We told them that it's not a normal that a chairman's consent was sought. Therefore, his schedules must be put into account. Thank you, Mayor, for your physical presence. What people Mayor on the local government since 10:30. Over there, the projects on thank God is here. Ladies and gentlemen, again, very quickly, I need to recognize the presence of the local government local government scribe. The local government scribe is many parts like the chairman. He has been of largest autonomous communities in Enugu State. And again, is Kafe anya na nwaanyị akegbe ka a na-ekwuru okwu a agbara na ọ da anụ ihe na ọ dara okwu a na-ekwuru okwu a kwa nkịtị ekwukata ya onye nke ọzọ gbachie na ya na-agwa okwu a ga-echibere aka ihe ị chọrọ na ọ da anụ ihe so agbala ụda ahụ sichi ya ihe echibere aka ka anyị fịa na ụka sị na nke a ka anụ maka nwaanyị onye ọgwụ esi na ya da anụ ihe a na-ekwu ọ na-akarịa na ọ maka na mere ihe na ọ da anụ onye ọzọ metere ya kachie ihe ị chọrọ zibie ya ka nekwa ihe ị chọrọ tụọ ya aka ka ọ fịa ọ mara ihe ọcha ọha so ya biko ya tụọla anya ka anyị fụ ụda aha ma na ọ tụọla ya aka remember na ọ si na ọ bụ one big cow ọha ha chia biko ka anyị na-eche ihe a achọrọ m ịkpọlite onye ọzọ anyị ga-eche echiche afọ ya bụ High Chief Christian Obinna Nganga Agụlechi bụ okwu ga-eze dike one of Enugu State Onyecha bụrụ one of Enugu State Nganga na-agade ndị ọbụrụ ma na onye bụ agụrụ na-eche ibe biko aga m agbarata excuse me aga m agbarata ọfụma ka m toro ka anyị kwuru olu na nwoke na ibe ala bụ n'ọnụ ka a kwara aka esi ibe agụrụ ị na-eche ibe iwere tara ji ndị sogiga ama anyị ebuche agụrụ na-eche ibe nọrọ ala
Ya na ebe. Sa unu ga-enyecha efe maka ndị kamera nyetu na efe. Sa kamera na efe. Agụ na-echi. Video kan na-eme. Sị na mara atụ kamera. Agụ na-echi. Ya blọk na blọk mọ. Odozi obodo. Ihe onye na-eme ka esi eme. Maịjị. CNN nọ n'obi ya. Na-eme media ebe a na-asị na nyocha. Kamera adịma. Biko ihe anyị na-achọ ebunye certificate. Ka a mara na ọ bụrụ na ka nwute tụnye ya na-eme na onye aka blọk ya na-asụ njiri nwa ya. okori ya n'oge onye ọbara ahụ ọ bụ ịtọrọ n'Enugu steeti eziokwu. Na ọ bụrụ na ọjọọ ọsụ na alụ mmadụ ọfụ na esi ya ka anyị ga-enye ya certificate a. Ọkụlọta anyị na-enye ya. Ọhaneze ndị Igbo worldwide. Enugu State Chapter. Certificate of recognition. This is to certify that High Chief Christian Obinna Agunechi Benegede. As is the number one, it's number 200, there's no continuity. Agunechi has been appointed as the president of Ọhaneze ndị Igbo worldwide. Enugu State Chapter. In recognition of his integrity and contribution to human empowerment. Congratulations, sir. Ma, biko, space ka nwezi nwete tụnye ya. Ma nwete mmadụ ama mgafe mbụ ọrụ ya. What's it now? Why? Ọhaneze ndị Igbo. Ndị be anyị ndị egede. Ana m ekene onye ọbụla. Lowe na blọk. Ekene ndị Udi na Enyi. Na-ekene ndị Ukwunye na Ezedike. Na-asị na mmadụ oke efi. Onye na-eji ọrụ. Wee na-asị ndị ọhaneze ndị Igbo. Ọkụ ụmụ gị nye m n'aka amanyela m n'aka. Ajụ m eme ebe o jiri tinye ego. Wee na-asị ndị egede. Ihe dị mma ka anyị na-atụ. Ihe dị mma ka ahụ na-arụ. Ihe dị mma ka ahụ na-arụ. Ihe dị mma ka ahụ na-arụ. Yeah.
asị na egwu adịghị afọ afọ o were kwuo Chineke and ka o si eme ihe nye anyị gọvanọ dị mma nye anyị spika dị mma nye anyị senetọ dị mma nye anyị lokal gọọmenti chairman ndị ihe ọrụ ọnụ na-arịọ Chineke onye kwere ogologo ndụ na ahụ isi ike eyi ihe aka ihe ekwere nye enyi nwanne hụrụ n'anya n'ihe oge na-arịọ Chukwu anyị ga-egburu anyị ụgwọ anyị Chukwu egoziwo ndị Enugu steeti gosi ihe ndị udu ya hụrụ anyị n'anya meyọ ihe m na-ekwu bụ ezigbo ihe mkparụ Chukwu ma ha na-eke na gọvanọ Peter Mbah senetọ spika n'ekwu na ogbe adịghị ahụ mana ọkwa na-ekwu ihe dị ebe ahụ obodo n'aka n'egwu egwu anyị na-ekwu oge unu ndị ọha na eze eji 2 million naira na-efichali oche wee na-akwado nwanne unu anyị achọrọ ka akụbi ọtọ enwerọkwa na onye ọ karịa n'ịkwụ ọtọ ị na-enye anyị na a sị na ada ajụ ka nwoke ha a sị na ọ na-adị maka ihe ego mee ka amarụ ndị ji ego ịhụ na omego na amarụ ndị ji ego biko ekene m unu rinne onye chọrọ ifichali oche ya jiri nwayọọ jekụ nwaanyị a na-agwa etokinto onye nwa dị in charge of finance enwe chọrọ ifichali oche jegwu ya ka ya na-akpa ọha ndị ọbụla fichali oche a ga-edekwa ya na akwụkwọ nye ya ka ọ marụ na akwado ya na lokal gọọmenti na sọpọt ya ma ifichali oche mana egbughị oge ma na agwa m uru na maka nwaanyị akegbe na ọ si gosi ya ka ọ fụ n'anya ọkụ na afụgo na big ọkụ na afụgo na ayala big ọkụ na afụgo na big enwe nke ọ na-agwụ ndị mara chiri n'aka ọ dịka nke eji eji ịkwụ ụdọ ịmara na ọ bụ smọka mana nke a bụ big ọ na-eze ndị Igbo biko na-egbughị oge unu anyị edebego unu ebe a for some time
ọha na eze ndị Igbo ndị na-ebe a bụ ndị Ugwunye Eze Dike Townsville Forum for all PGs and Secretary General, both retired and serving PGs and secretaries of Ugwunye Eze Dike, the Meti area of 14 communities. He is our grand patron. And for all the PGs and secretary generals of all these communities of Ugwunye Eze Dike. Na-efiche ocha akọ oche ebinyere nna anyị. Anyị ji 100,000 na-efiche oche wee sị na na-akwado ihe ndị ọha na eze na-eme. Ọha na eze ndị Igbo. Thank you, my high chief. Congratulations. Nganga negede. It's Abama on the beat.